ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ndị otu Kristi be m otu dịrị Jesu ka unu mere. Anyị ji obi ekele na obi aṅụrị gbakọ n'ihu Chineke taa ike na-enye ma chọrọ aja otito maka ịdị mma ya na ndụ anyị. Taa anyị na-esonye ụka niile na-achịnye aja ụka nke 12 n'oge na-adanyeghị n'emume. Anyị na-etinye ezinụlọ anyị n'ekpere n'ụzọ pụrụ iche, na-ayọ ngọzi na amara nke Onyenwe anyị na nchedo nke onye ọbụla. Anyị na-etinyekwe ndị ọrịa n'aka Chineke, na-ayọ ọgwụgwọ nsọ n'isi ha, na-etinyekwa ụmụ akwụkwọ ka Chineke nye ha amamihe na mmụọ nke irube isi, ka ha too bụrụ ngọzi baa uru dịrị onwe ha, dịrị ezinụlọ n'ụwa niile. N'ụzọ pụrụ iche taa, ezinụlọ Chibụzọ Nweke na-ekele Chineke maka ngọzi ọ na-eji agọzi ha, na-ayọkwa maka amara na nchedo. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka emume nke misa, ka anyị nyocha na akọnuche anyị ma yọọ Chukwu mgbaghara nke njọ. Onye bịara n'ụwa ịzọpụta ndị loghara elogha, Onyenwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị omenjọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-ayọtara anyị Chukwu arịrịọ, Onyenwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, mgbaghara anyị njọ anyị, ga-duru anyị na ndụ ebighị ebi. Udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Anyị kwupụta oroma gị, onye sekpụrụ gị. Anyị doo gị ebube, anyị ekele gị
sotu nwa nke Chineke mụrụ oseblowaghachukwu nwatụrụ Chukwu nwa Kenna onye na-ekpochapụ njọ nke ụwa onye na-ekpochapụ njọ nke ụwa onye nọ n'aka nri Nna mere anyị ebere n'ihi na sọ gị dị nsọ sọ gị bụ dị nwenụ n'ihi na sọ gị dị nsọ sọ gị o Jesu Kristi kachasị dị elu nyere mmụọ nsọ ebube Chukwu Nna amen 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 ka anyị rịọ arịrịọ Chineke anyị ịkwadoro ihe ọma na-anaghị ahụ anya maka ndị hụrụ gị n'anya biko hụnye mkpụrụ nke ịhụnanya gị n'ime obi anyị mee ka anyị hụ gị n'anya n'ihe niile hụkwa gị n'anya karịchaa ihe niile ka anyị were bịaruo na aṅụrị nke ịkwadoro anyị nke karịrị uche mmadụ nghọta site na dị nwe n'anyị Jesu Kristi hụ nwa gị onye gị na ya dị ndụ n'aha Chi n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Ndị ichie were gwa eze sị ya ka e gbuo nwoke ahụ bụ Jeremaya n'ihi na ọ na-eme ka obi jụọ ndị agha fọdụrụ n'ime obodo oyi. O sitere n'okwu ya na-eme ka obi jụọ mmadụ niile nọ n'obodo oyi. Nwoke a anaghị achọ ọdịmma ndị obodo nke a, kama ọ bụ mmebi ya. Eze bụ Zedekaya were zaa sị, leenụ ya, ọ nọ n'aka unu. Eze enweghị ike ịnọchibide unu ihe ọbụla. Ha were jiri eriri tụba Jeremaya n'ime ụmị Malikia nwa eze Amalek. Ụmị nọ n'ogige ụlọ nche, mmiri anọghị n'ime ụmị ala ahụ, karịkwa naanị apịtị. Jeremaya ewere dakpuo n'ime apịtị ahụ. Ebed Melek
were si n'ụlọ eze pụta bịa gwa eze okwu sị ya, eze onye nwe m, ndị a akpaala agwa ọjọọ n'ihe niile ha mere megide onye amụma Jeremaya site n'ịtụba ya n'ụmị ebe ọ ga-anọ nwụọ n'agụọ. Nri ọbụla adịghịkwa n'obodo ahụ. Eze were nye Ebed-Melek onye Kusi iwu sị ya, site n'ebe a kpọrọ 10 mmadụ ga-adọpụta onye amụma Jeremaya tupu ọ nwụọ. Okwu nke osebụwa Onye nwe anyị, gbata ọsọ bịa nyere m aka. Ọsọ. Atụọla m anya onye nwe anyị, o wee hụlata n'ebe m nọ, bịa nụrụ olu m. Onye nwe anyị, gbata ọsọ bịa nyere m aka. O sila n'ụmị ahụhụ na olulu apịtị dọpụta m. O guzobere m n'elu nkume, bịakwa mee ka nzọụkwụ m sie ike. Onye nwe anyị, gbata ọsọ bịa nyere m aka. O tinyere ukwe ọhụrụ n'ọnụ m, mee ka m bụọrọ Chineke anyị abụ. Ọtụtụ mmadụ ga-ahụ ya, tụọ ya egwu. Ha ga-enwekwa nchekwube na dị nwe n'anyị. Onye nwe anyị, gbata ọsọ bịa nyere m aka. Mụ onwe m bụ onye nọ na mkpa na nwa ogbenye, ma onye nwe anyị na-echere m. Gị bụ enyemaka m na nzọpụta m. Chineke m, atụfukwala oge. Onye nwe anyị, gbata ọsọ bịa nyere m aka. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ edegara ndị Hibru. Ebe ọ bụ na anyị nwere ọtụtụ ndị akaebe dị otu a gbara anyị gburugburu, ka anyị wepụ n'aka n'ihe ọbụla nke na-adọghachi anyị azụ, ọkacha njọ nke na-achọghị ịhapụ anyị aka. Ngwanụ ka anyị werekwa ntachi obi gbaa ọsọ nke chere anyị n'ihu, ka onye ọbụla ghara ilefuru anya n'ebe Jesu nọ, n'ihi na ọ bụ onye ndu anyị n'okwukwe, bụrụkwa onye na-eme ka anyị zuo oke. N'ihi ọṅụ nke ahụ echere anyị n'ihu, o jiri ndidi die ahụhụ nke obe, n'agbanyeghị ihere nke ịnwụ elu obe. Site ugbu a gawa, o were ọnọdụ n'aka nri nke ocheeze Chineke. Telenụ n'obi unu otu Jesu si kwụrụ chịm mgbe ndị njọ busoro ya agha. Unu ga-esi na ya ghara inwe obi ịda mba site n'ihe obi esighị ike. N'agha unu na-ebuso njọ, unu alụbeghị ọgụ nke ịgbafe ọbara,
na ịnwụ anwụ. Okwu nke ose bụ ụwa. Hallelujah. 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 Onye nwe anyị kwuru sị, atụrụ m na-anụ olu m, amaara m ha, ha na-esokwa m. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Jesu gwara ụmụazụ ya sị, abịara m ịmụnye ọkụ n'elu ụwa. Olee otu obi ga-adị m ma a sị na ọkụ ahụ ebidolarị rewe gidigidi. Enwere mmiri Chukwu a ga-eme m. Ọnụma juru m obi ebuka. Obi ga-adịgide m arụ ruo mgbe ọ gafere. Unu chere na abịara m iweta udo n'elu ụwa? Ana m asị unu, mba. Kama ewetara m nkewa. N'ihi na site n'ugbu a gawa, ezinụlọ enwere mmadụ 5 ga-ekewa ekewa. Mmadụ 3 ga-ebili megide mmadụ 2. Mmadụ 2 ga-ebili megide mmadụ 3 ndị ọzọ. Nna ga-ebili imegide nwa nwoke. Nwa nwoke ebilie imegide nna. Nne ga-ebuso nwa nwanyị agha. Nwa nwanyị ga-ebuso nne ya agha. Nne di na nwunye nwa ga-anọ n'esemokwu. Nwunye nwa na nne di ga-anọkwa n'esemokwu. Ozi ọma nke ose bụrụ ụwa. Otuto dịrị Jesu Kristi. Ọ bụrụ ma anyị lee ozi ọma gụrụ anya, ọ ga-ebute oke ajụjụ n'ime obi anyị n'ihi na ọ gbanwojuru anya. Nke a Jesu na-ekwu maka ịmụnye ọkụ, na-ekwu maka nkewa, na-ekwu maka ọ bịaghị iweta udo. Anyị atụgharịzi uche jụwazi onwe anyị ka ekwenu maka amụma niile eburu maka Mesaya akpọrọ eze nke udo. So all the major prophets, when they prophesied the coming of our Lord Jesus Christ, the Messiah was regarded as the Prince of Peace. So always udo ka ejiri mara ya. Ọbụladị mgbe ndị mmụọ ozi bịara mgbe a mụrụ ya n'ụlọ anụmanụ,
ha sị otito dịrị Jesu, udo dịrị n'elu ụwa. Ọbụladị Jesu n'onwe ya ji ọnụ ya kụzie na Matthew chapter 5 sị ngọzi ga-adịrị ndị na-eme udo n'ihi na a ga-akpọ ha ụmụ nke Chineke. Ebe dị iche iche ọ gwara anyị maka mgbaghara, ịhụnanya maka ime udo. Ọbụladị mgbe o zigara ụmụazụ ya ka a ga kwusa ozi ọma, ihe ọ tụrụ ha sị ụlọ ọbụla unu banyere, ezinụlọ ọbụla unu banyere, ekele mbụ na onyinye mbụ unu ga-enye ha sị udo dịrị unu. Ọbụladị mgbe a kpagburu ya n'elu obe, mgbe o bilitere n'ọnwụ, onyinye mbụ o nyere ụmụazụ ya wụ onyinye udo. Ọbụladị ụmụazụ ya mgbe ha na-akụzizi nkụzi na mba dị iche iche, they were also bringing the message of peace. And even to today, the church is known for peace and is on the mission of peace. So n'ihi na otu akara eji mara ụka wụ na ọ dị otu, and before ihe adịrị otu, ọ pụtara na ihe ahụ ga-enwe udo n'ime ya. So ihe ọbụla na-enweghị udo n'ime ya agaghị adịnwe otu, n'ihi na n'ime ya agaghị enwe katakata na ọgbaghara dị iche iche. Olezikwana nke ọ bịara ugbu a sị anyị na ọ bịahụ iweta udo. Iji were ghọta ya ọfụma, mgbe m ka nọ n'ụlọ, otu nwoke bịara bịa mee complain sị na ndị in-law ya na-abịa etisasị ezinụlọ ya nọ n'udo. Hey, anya nso lekwana maka otu ndị ọgọ gị si eme otu a. Mgbe ebidoziri investigation, ahụ na nwoke a na-akpagbu ezinụlọ ya, ụmụ na nwunye ya. So for him, ihe ọ kpọrọ udo owu onye tilere ya anya, hapụrụ ezinụlọ ya otu ọ dị. So whoever intervened for him has come to destroy his home, his family. Ọ wụ ụdị ahụ ka Chineke na-ekwu. Ọ wụ ụdị ahụ ka Jesu na-akụziri anyị taa. That sometimes what we call peace in the world is conformity with evil way of life. Conformism will for you ihe niile dị mma. Ebulie gị elu, ahịa dị mma, ahịa adịghị mma, hi. Ịnọ na fence, isoghị ụsụ, ịwụ ụsụ, isoghị anụ elu, isoghị anụ ala. For you, achọ m case, ihe a na-emebi n'ihu gị. Ihe a na-emebi n'ihu gị, ihe a na-adịwanye njọ, maọbụ n'ezinụlọ, maọbụ n'ebe ị na-arụ ọrụ, maọbụ n'ụlọ ụka. Ọ gbasara m, enwe ihe gbasara m, achọ m problem ha. That is the type of peace that Jesus came that he is not part of. Ya wụrụ ma udo dị wụrụ nke ahụ, he is not part of it. And he cautioned us as Christians that we shouldn't be part of such type of peace. Peace that compromises evil. Peace that tolerates wrongdoings. And peace that closes its eye. Maybe he maybe o mechie anya ya asị na ọ gbasaghịrị ya because na ọ chọrọ udo. And that is why he used the closest institution of bonding, which is the family, because the family is supposed to be an epitome of bonding. Yes, in the family, because of my gospel, there will be divisions. Because my word, my mission, my gospel would not tolerate evil, even to the extent of family living. And the leche anya, I hope that na ihe na-emebi ụwa anyị, there are two things na-emebi ndị ezi mmadụ imechi ọnụ mgbe ihe na-ada ada. For the virtuous one to be silent when things are going wrong. I think that is the worst thing na-eme anyị n'elu ụwa. Because na ọgbasa hụrụ anyị, or because na ya achọghị ịdị involve, anyị emechi ọnụ jiri spaglo ra ọnụ anyị gum. So that is the type of peace that Jesus is not associating with. So either peace because of fear or peace because of favor. Fear because ụjọ na-atụ gị kwuo nke wụ eziokwu ihe ga-eme. Maybe you are afraid of your life or you are afraid of anything. Or favor, gị kwuo eziokwu, whatever you are benefiting, you will lose it.
Or mgbe ezinụlọ gị, ụmụnne gị, ụmụ na di gị na nwunye gị dị involved, you bend the truth. Ị gaghị ekwu eziokwu because na ị chọrọ ka udo chia. That is the type of peace that Jesus is rejecting today. Just imagine, ọ bụrụ ma anyị bi n'ụwa onye ọbụla dara ogbi, enweghị any courageous people that do come to challenge the evil status quo, mana na otu imi na anya gara dị anyị. But thank God that from generation to generation and in all spaces, that God is always raising courageous people, men of truth, that will always stand against the evil currents in our society, in our family. And that if you are to be my followers, you must be ready to stand or to be against contradictions in people's life, a sign of contradictions. Because in any society you find yourself, that now, if you want to practice your Christian virtue, you will be the odd one. And people will hate you. Even people that you trusted most. To show like holier than thou attitude, deputy Jesus, righteous, that kind of thing. And that is what we see exactly in our first reading today. Jeremiah, a servant and a prophet of God, he stood against the king and spoke the truth, which affected Ndichie, the counselors. Maybe he had a maybe whatever they are benefiting, how by Izu, Bagidea. I say, Onyeze, nwoke akpọrọ onwe ya anya mma jere, ọ na-emebiri anyị ihe o. Ọ na-eme boye ebubo, ọ na-eme obi na-ajụ ndị agha anyị oyi. They just, cook up something against him. And Onyeze foolishly also acted according to their counsel, etinye ya n'ime olulu, for him to die. But thank God that there was a courageous person who didn't stand to keep quiet, who wanted to destroy the peace of the Ndichie, the counselors. Let us not allow him to die in that pit. So, what role do you play? How do you feel? Because now what because now what I'm ezioku. Because ezioku neluilu nante. And we are always eager and ready. And that is what led Jesus to death at the Hamama. Because he was always confronting the Pharisees, the Sadducees, the high priest. And the one who did your chichi mbaho. Hasina, one takire emekariala. One takira emekariala. Just remember those that he spoke on behalf of them. Ya wonder mother, hebutaha. So only him made you take it over Sunday. Yeah, or that she. I won't be here, you intimidate, or you, because of your power intoxication, you intimidate another person. I won't be here. If you have not tested, really want to throw the stone. So he was always challenging the evil status quo at that time. And it is also the same. If you want to get enemy now, begin to challenge whatever evil status quo you find in your environment. And you will be hated. And people will crucify you. And there will be allegations on you. And sometimes you may not come out from it alive. Because everything that Charles Ebe has neri. Owuduru taho ka Chineke na-agwa anyị. Si ka anyị ghara ebe anyị na-asị ka udo chia gbasara m ihe a na-emebi. Many parents, be friends with your children. Parents are not supposed to be friends with their children. You are a role model. You are a role model. Yes, make them to love you, to trust you, to always come to you. But they are not your friends. You have a responsibility. There are things that you're not supposed to dialogue with them, just for them to love you.
Marquardt is now saying that now peace is not the absence of war. Peace is just as a result of justice and truth. So if you are not training them well because you want them to be happy at that tender age, you want them to love you, you want them to see you as a good mommy or a good daddy, you are denying them the justice due to them because they owe the justice to be raised as good kids with good values. And sometimes that is what we see in our society, especially because of child protection or child rights, whatever they call it. And many are being wasted through that means. So Jesus is telling us that even the bonding, even it is as close and intimate as that of family bonding, still choose the truth and justice, still choose my words. One thing that I so much love Jesus, Chineke a motivational speaker or a 419er. Give her on Facebook, you can host so many motivational speakers. I say, if you have 100,000, you will start a business. For that, I began my business, my pottery business with 100 naira until you gave it to your own. God, that now I guess you needed the So when in Nigeria, I'm not making me put pottery. So now Balia home put pottery. 100 and more. Check, Masina, Ndaba Monkao. 100 and more. Before you know it, Sandoko can him attract agua. Hey, Masi, hey, Agmamus Guayan natural na poetry. Jesus is not like that. And couldn't be as name this coming business, Ponzi scheme, MMM, na Nigeria. Asai gitinye 10 naira, you take 20 naira. Anyị tinyeche ego anyị. Ihe urutola yako. Urutola ego mefu. And it wasn't funny for me because that time I was still in the seminary and imano no ego ji na manage ga chere inwe double anyukwu. So Jesus had him a point. That is why, from the beginning, he would tell us the whole truth about following him. He is not deceived. That is why sometimes we preachers, when we deceive people, it pains me. Don't tell people that if they believe, all their problems will be solved. By the end of the day, they will buy a car, they will buy. Jesus never promised us that. So, yes, there will be miracles, there will be fulfillment of prophecies, there will be protection. But he didn't say that everything will be rosy. He didn't say that. So can you put in Okuhu? And he himself gave us an example of he who stood firm. And that is second reading Agoranye. That he endured the sufferings, he endured the persecution till death and death on the cross. So anyị na-ayọ Chukwu ka ọ mụnye n'ime anyị ụdịrị ọkụ ahụ, that spirit of courage to stand firm. Ka ọ ghara ịwa n'ihu anyị ka ihe ga-emebi kpamkpam. Because ọwụla dị mgbe ndị nna nna anyị abịa n'obodo achọrọ eziokwu, enwere ndị a na-agafe eziokwu. And ndị mmadụ na-eji ka like ndị ahụ. Esiwa hala ahụ okwu akpaba isiokwu ebe oke dị, ebe ala dị. You are not at fault because this person is going to spoil business for them. So, who are we? Are we among those who compromise the truth out of fear or favor or benefit? Or are we among those who face things as they are? Even if it entails losing that temporal peace that we have. More we are going to leave nothing for our children. We are going to leave nothing for them. So ka Chineke gozie okwu a na ndụ anyị na Kristi Onyenwe anyị.
ekwe m n'otu Chineke onye kere eluigwe n'ala, ihe dum ha na-ahụ anya na ndị ya anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, sotu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụwa, tupu ụwa tụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, eze Chukwu si n'eze Chukwu, a mụrụ ya mụọ, eme ya eme, ya na m na-abụ sotu ihe, ihe ha ji bụrụ Chukwu. Onye si n'anya, onye si n'anya, ihe dum. Onye maka ihe anyị bụ mmadụ, ma maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na Mmụọ Nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbu ya n'obe n'ihi anyị, n'ihi anyị. Oge ọchịchị Pontius Pilate, ọ tara ahụhụ, ọnwụ elie ya. Ma o bilitere n'ụbọchị nke atọ, ka akwụkwọ nsọ siri kwuo, ọ ragoro n'eluigwe, nọdụ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na Mmụọ Nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na nwapụta, onye ha na-esepụrụ, na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuru okwu. Ekwe n'otu nzukọ nsọ, Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim na nke mgbaghara njọ. Ana m atụ anya bilite n'ọnwụ ndị nwụrụ anwụ,
ekpere nke ndị kwerenụ ụmụnne m na Kristi, ka anyị jiri n'okwukwe na ohere a Chineke nyere anyị kọsara ya mkpa anyị dị iche iche ma nke ndị ezinụlọ anyị. Mmadụ atọ ga-edu anyị n'ekpere, ndị kwa ga-enye anyị ihe anyị ga-aza. Mgbe m kpọrọ gị zanụ m na onye nwe, mgbe m kpọrọ gị bịa za m Chineke, mgbe m kpọrọ gị bịa za m, elela anya na njọ m. Mgbe m kpọrọ gị bịa za m Chineke, mgbe m kpọrọ gị bịa za m na onye nwe, mgbe m kpọrọ gị bịa za m Chineke, mgbe m kpọrọ gị bịa za m, elela anya na njọ m. Mgbe m kpọrọ gị bịa za m Chineke, mgbe m kpọrọ gị bịa za m na onye nwe, mgbe m kpọrọ gị bịa za m Chineke, mgbe m kpọrọ gị bịa za m, elela anya na njọ m. Mgbe m kpọrọ gị bịa za m Chineke, mgbe m kpọrọ gị bịa za m na onye nwe, mgbe m kpọrọ gị bịa za m Chineke, mgbe m kpọrọ gị bịa za m, elela anya na njọ m. Ekpere ime obi. Ka anyị tinyekwa obodo anyị bụ Naịjirịa n'aka Chineke. Ka onye ndị ndu anyị mmụọ nke iji ikpe nkwụmọtọ, udo na ịhụnanya na-edu ndị nke ya. Ka onye obi nchegharị na ndị na-atọrọ mmadụ, ndị na-akwafu ọbara, ndị na-eme ọgwụ ego,
ndị na-eyi ndị ọzọ egwu ka onye ha nchegharị, ọbụladịkwa ndị eji eji, ndị atọrọ atọrọ, ka o mee ka ha nwere onwe ha gakwutere ezinụlọ ha, ndị na-ata oke ahụhụ, ka o mee ka ihe dị mma, ndị na-achọghị ịrụ ọrụ, ka o tinye mmụọ ọrụ n'ime ha. Ka nchetakwa ezinụlọ ndị kewere ekewe, ndị nọ n'ọgụ na mgba, ka Chineke wetara ha udo na ịhụnanya. Anyị cheta ebe dị iche iche a na-alụ agha, ka Chineke nye ha udo. Ezi Chineke nna pụrụ ime ihe niile, anyị ji okwukwe na ịhụnanya na-atụsara gị mkpa anyị dị iche iche, na-emeghere gị obi anyị, n'ihi na ọsọ gị bụ onye enyemaka anyị, chi anyị nwere. Biko n'obi ebere gị, nụrụ ekpere anyị, n'ịhụnanya gị zaa anyị, mere anyị ihe niile anyị rịọrọ, ma meekwa ka uche gị si dị na ndụ anyị site na Kristi onye nwe anyị. Rịọwanụ ụmụnne m ka aja nke m na nke unu rịọ ka Chukwu nna jike niile naranụ. Amen. Dịwenụ
ijiri so otu aja kpatara onwe gị ndị mere ka ha bụrụ ụmụ gị. Biko nye anyị onyinye nke ịdịkọ n'otu n'udo n'ime ụka gị site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welitenụ obi elu. Ihe ziri ezi n'aha nsọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile n'ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụwa site na Kristi dị nwenụ anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya nzọpụta anyị na njọ na ọnwụ ebebe. Isekwa n'anya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị jiri bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze, mba dị nsọ, ndị Chineke wetara onwe ya. Ka anyị bụ ndị si n'ọchịchịrị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ha anyị na ha eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-ete ebube gị oge niile n'ukwe n'aha nsị. Ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dị m nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nso tụkwasị ha mmụọ gị, ka ha wee họrọ anyị ahụ n'ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye bịara tupu edinye n'ahụhụ ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nyekwa ya ụmụazị ya na-asị, naranụ nke ya rie na onye ahụ nọ niile, nke ya bụ ahụ nke a ga-edoro onye maka unu. Otu ahụ kwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazị ya na-asị, naranụ nke ya ṅụọ na onye ahụ nọ niile, nke a bụ iko nke ọbara nke ọgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmehie mmadụ.
ka were gbaghara ha njọ na ha emenụ nke ya na ncheta nke ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ha ugbu a. Na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị kwụrụ n'ihu gị ịdị mma, ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ. Nna, ịtụsi oge gazuru ụwa niile, mee ka o zuo oke na ịhụnanya. Gọzie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofufe ọlta gị niile. Chetakwazie ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị kemgbe ụwa taa ụwa, were keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị ebube si na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na ha eso ya bụ Kristi, na ha esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Ụmụnne m, ka anyị were na-ekpere ahụ onye nzọpụta anyị kụziri anyị were kpọkue Chukwu Nna. Zọpụta anyị, anyị na-arịọ gị o sebụrụ ụwa na-achọ ihe niile. Were ebere nyute n'oge nke anyị site inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo nke m ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwere na nje anyị gaa, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Biko nye ya udo dịka n'otu mgbe ele ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi. Udo nke o sebụrụ ụwa dịrị unu mgbe niile. Ị chọrọ udo? Udo nke na-enye ndụ,
atụrụ nke Chukwu. Lee dị na anyị Jesu Kristi, onye kpochapụ njọ nke ụwa. Anyị dị ngọzi bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke. My faith looks up to thee, thou Lamb of Calvary, Savior divine. Now hear me while I pray, take all my guilt away. May thy rich grace impart strength to my fainting heart, my zeal impart. All thou art died for me, oh my love to thee, pure my changeless be living fire. While life's darkness lays and the grief around me spread, be thou my guide, be the darkness sign today, wipe sorrow tears away, nor let me ever stray from thee aside. When is light shines and dream, when there's cold solar stream, shall of me roll, blessed Savior, daily love, feed on this troubled world, oh, bear me safe above the ransom song. Oh, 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 Christi, oh, Christi, amen, amen. Oh, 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 Christi, oh, Christi, amen, amen. Oh, Christi mo, batano bimo, biasa punjomo, amen, amen.
sacrament most holy. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, site n'ihe ọgbụgba ndụ nke a, imeela ka anyị keta oke n'ime Kristi. Anyị ji umeala arịọ obiọma gị ka anyị mee ka anyị site n'iyi ya n'elu ụwa a, bịa keta oke n'otito ya n'eluigwe, ebe ọ dị ndụ na-achị ebighị ebi. Anyị nọdụ n'ala. Todo Jesu. Todo Jesu. Parish announcement. The second collection will be, that is next week. The second collection will be for maintenance of our church. We count on your generosity. Thank you. The annual Catholic Appeal Bishop campaign is in progress. Our goal for this year is $24,367. As of now, we have 18,968 in pledges. Thank you for your support. We need $5,401 to reach our goal. Please help us accomplish it. Every gift is important. Pledge envelopes are available at the back pew. Thank you. Religious education registration is now open. If you wish to register your child, you can do so at the rectory office, Monday through Thursday from 9 a.m. to 3:30 p.m. Please bring a copy of your child's birth certificate and baptismal card. Sacramental preparation classes. Our parish offers classes for youths and adults, ages 16 and older. Who have not received the sacrament of baptism, First Holy Communion, and confirmation. For more information and to register, please contact the rectory. Save this date. The African community is holding their 2025 annual retreat and Thanksgiving, August 29th and August 30, from 6 p.m. to 9 p.m. each day. Virtual meeting via Zoom. All are welcome. For more information, see the bulletin. Please note that the rectory will be closed on Fridays during this summer. Biko ụmụnne m na ụmụnna m, unu lee anya chọọchị anyị ejughị eju all because of ihe a na-eme na St. Rita's. The parish priest, bishop, the assistant bishop of Mbise, is it Ahirab Diocese, bịara New York, and most of our members, and most of us will be going there after the Mass. In other words, there was no pre-announcement given by the chairman, but we're just trying to make things work so that those of us who want to go there will go. And when the bad day how today, people have a little say so. Okay, anniversary, what is the anniversary? Okay, when the time with his hand, it's a Mass. Okay. On behalf of the members that are here, Father, we thank you for celebrating Mass with us. Thank you, sir. Umuna unchule. Unemeela ebe ọ dị ukwuu.
burial nwanne anyị nwoke ọ nwa anyị nwoke nke ha gburu some weeks back ga-awụ next week Saturday akwa ya? Next Saturday 23rd please 23rd of this I don't know if I can do the mass by 9 a.m. please. I'm sorry for the relapse please. So anyị ji ohere ekene Chineke maka ịdịmma ya na ndụ anyị. Ana m ekelekwa unu ebe ọ dị ukwuu na Sọnde niile unu esi ebe unu si dị iche iche because ụfọdụ n'ime unu parish nọchi unu nso nso but just to hold on to this Igbo community and to pass on the value to your children. Unu agbara maịsa wee bịarute na-asị ka Chineke gọzie unu. Anyị ga-anọgharị rice Sunday. Onye nwe anyị nọnyere unu. Bow your heads for God's blessing. May the God of all consolation order your days in his peace and grant you the gift of his blessing. Amen. May he free you always from every distress and adversity and confirm your heart in his love. Amen. So that on this life journey, you may be effective in good works, rich in the gift of hope, faith, and charity, and may come happily to eternal life. Amen. Ka Chukwu Chike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ.